Igbo mụrụ nze m ọzọ ekene m. Asị m nke onye chiri na zere abịa nka mkpatụ aka n'ezinụlọ anyị. Ndị be anyị na-asị na ọ bụ ofu nne na-amụ, mana ọ bụrụ ofu chi na-eke. Eziokwu. Ị ga-abịa ịbata n'ezinụlọ, adị ụmụ nwoke ịtọ maọbụ adị ụmụ nwaanyị na-abụ, mana omume fa niile anaghị abụ ofu. Ejugo onwe gị ụdị ajụjụ a? E nwere ike mmadụ na-atọ ekwete, mmadụ na-aba ajụ kata ma ya bụ ife ga na-eme gịnị, ga na-ebutara anyị ọgbaghara. Anyị ejikwa eme gịnị? Jikunata onwe anyị ọnụ. Ezinụlọ ọbụla nwere nsogbu fa na-agabiga, ma ezinụlọ ahụ ị na-enegara anya ka ya sị na ọfa nwa bụ ọkacha dị mma. Ịgwa gị eziokwu, na ezinụlọ ahụ o nwere ife ha na-agabiga. Ọ mmadụ ka a zọdoro ọkpa n'ezinụlọ, ọ na-edi. A na-ezodo mmadụ ọkpa, ọ na-edi. Kata ma eji ese, kata ma iro na asị ga-abata n'ezighị, ome gịnị? Odiwe anya bụ ife anya. Amara m ife ị na-agabiga n'ezinụlọ gị, kama ị ga-ebu ezinụlọ gị na-akụsasị ya ka ndị outsiders mara ife na-aganụ. Nwanne, sokunata onwe gị. Onwe ezinụlọ egwuru ajọ owere nwa agụ uro ekosa ha ebe ahụ. Mana ụfọdụ ife ị na-agwa ndị mmadụ maka ezi gị outside. Unu nwa bụ ndị nne jikọtara ọnụ, bikonu kaba arụ fie n'onwe unu ukwuaiza nke onye iro na-enweghị ike iwepụ. Maka na ọ bụrụ na unu dịkọta n'otu, onweghị onye ga-efeteme gịnị gbasa anya bụ ife. Maka ha ga-asị, ana m akọrọ onye ịkọchara onye maọbụ tụọ ya ụdị ihe aja alụ na ịma ife ọ ga-agwa ụmụ nwanne ya ịnụ nya bụ ife. Mana o nwere ife m chọrọ ịgwa gị. Ọ bụrụ na iji ego nyere ụmụ nwanne gị aka, kwado ụmụ nwanne gị, maka ozu siri isi achọ onye bụ nwanne ya. Ife ọbụla unu na-eme, mekọ ọnụ ya ọnụ. Alụ ọbụla unu na-atụ, tụkọta nụ ya ọnụ ka a gbara nke ka mma. Emene ma na iji ego nọ ife imere maọbụ ife ikwuru ka a ga-eme, asị ka ọ bụ. O nwere onye ejighị ego mana ọ na-atụta ezigbo alụ je nyere ezinụlọ aka. Biko kawa na-arụ, geenụ ya ntị. Nke ịbụọ dị ka ibe ya. Biko kwanyere unu diọkpara unu ugwu. Maka ịbịa n'ọtụtụ ezinụlọ, a na-enegrate diọkpara maka megịnị na o jighị ụdị ego ahụ unu ji. Ekwufugo onye kwuo ya mgbe. Diọkpara ọkwa ahụ ọ nọ bụ ọkwa mmụọ ka ọ nọ. A hapụrụ ya bụ oche, nwanne m, ị gaghị ebunwe ife dị na ya nụ. Ife m na-agwa gị abụrụ ife ọzọ. Abịa nka m kwuo okwu a ka ọ tọọ gị ụtọ. Ife m bịa ka m kwuo okwu a ka isi na ya wee mụta ife. Ụmụnne m, agaghị m ekwu n'ọtụtụ okwu ka o be nnọọ ọfụ. Ọ bụrụ na ozi a masịrị gị, biko tinyere m akara, tụsara m ozi a, ma sonyere m n'ife m na-eme na ma YouTube page, ma gbasara m ozi a. Aka m bụ onye nke unu, Mazi-UC. Ndị nke m, ndewonu.